Justice Omotocho kwuru na ọtata ka ya agwa Mazi Nnamdi Kanu n'ọnyanwa bụ Chukwu. Mana anọ m ebe a nọ azụ odeji njem wee na-asị na onwere onye bụ Chukwu n'ụwa. Ya wee onye kwube eziokwu n'ụwa si gbuo ya. Ya wee onye azụzi na ụmụnne ya. Ọ dịkwa m egwu. And kemgbe Justice Omotocho kwuru okwu a, ana m eme expect ka m fụ mma ndị senators anyị, ka m fụgasị amụ ndị Igbo ọnụ ruru n'okwu na Abuja, ka ha kwuturu okwu gbasara ụbọchị tata bụ 20th. O nwere onye mfụrụ pụtara bịakwa okwu. Nsogbu adịla. Ana m echekwanụ ka m fụkwa ndị si n'ụwa ha nwa, ndị pụtara n'oge nke good luck na-eme protest si na ha ndị nnukwu ụka, ndị Igbo anyị na-ebinye ego n'ụlọ ụka ha dị iche iche. Asị m onye Igbo ọbụla na-eje ụka ọ bụ onye Yoruba nwe ụka anyị na-eje nwere ife ị na-eje ayọ na ya, maka o nwere ife ị ga-ayọ na ya wee yọta. Unu gaa n'ụlọ ụka ndị Yoruba nwe, unu rue di ya, unu ebupụta ego, a na-ebu ibe ma private jet, na-ebu ibe ma moto, na-ebe panata na ala Igbo aya bụ enwecha branches na ala Igbo aya na-ekpokọsi ego dị n'ala Igbo, maka ha ma n'ụka ka ego dị, na-ekpokọsi ego dị n'ala Igbo. Ha kpokọtacha ya ha na okwu daalụ onye Igbo na Naịjirịa enu ife ga-esi ndị a n'ọnụ apụ, ị marụ na ego anyị ka ha na-achọ. So onye Igbo ọbụla na-eje ụka bụ onye Yoruba fibelo ka na-eji ya mata, achọrọ nka mmụọ odeji nji ngwa gị na aka ịgbalụ je ka ị ga-agbana. So nwoke ọbụla bụ onye Igbo nwe, ụlọ ụka ọbụla bụ ụlọ ụka bụ onye Igbo nwe, chọrọ ya. Anyị nwegasịrị Ebuka Obi ha nọ na Lagos, anyị nwegasịrị many ụka ndị Igbo bibelo bụ ndị Igbo bibelo, because ndị Igbo bụ ndị na-ekpere Chukwu. Ụlọ hapụ ụlọ ejebe nke ngwara ụka aka ibe man of God onye Yoruba mepere ọnụ kwue, nnegidere anya bee akwa ehisi anya mmiri. Onye Yoruba so nọ ndị Igbo na-akọs problem na Naịjirịa na onweghị ihe mekọtara onye Igbo chi ya. And ibe na-ewute m na onye kwuru ya n'ọnụ ya bụ nnukwu pastọ. Ndị Igbo juru n'ụlọ ụka ya, ibele mee ụnụ na-aka ụka. Enwere m okwu ebe anwa, mana ibe m nwere ikwukwata abụ ka m gwa ndị igwe niile nwere n'ala Igbo na taa anyị na-eruene mgbe unu ga-ewepụ ilo, mgbe unu ga-ewepụ ekworo n'ime onwe unu, pụtanụ jikọta n'aka unu ọnụ ka unu mee sọnten. N'ala Igbo anyị atikwara n'ike, maka ịbịa n'ala Igbo nọ ndị Igbo ka a na-enekwasịrị anyị. O rugo ọ dịse n'okwu a ka m gwara ndị Reverend Fathers, unu pụta unu enwe ilo ekwuru eju n'ime unu a na-achụsa ndị Igbo na-abịa ụka, were iwu na-enweghị isi na-etisasị na-achụsasị ụmụazị na-abịa ụka, na-achụsasị ndị Igbo na-abịa ụka. Unu tierebe iwu nke ata, unu etierebe iwu nke echi, ebunatakwa ozu na ozu ji anọ 3 months fụrụ ndị a na onye nikwara ozu emechaa ọkwa chụsị ihe akụ a ga na-anụ n'ọnụ unu ndị Reverend Fathers. Unu na-achụsasị mkpụrụ obi a na-agbanasị n'ụlọ ụka ndị Yoruba nwere ndị kpọrọ anyị asị. Mkpụrụ ọwụ na onye kụrụ ọ ga-ahọrọ ya. Onye na-agba unu okwu ata bụ odeji njem